Bye. Ugochi tubelu. Welcome, man, oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye ga-anyị front and back, ndị oche anyị front and back. Ụfọdụ asịkala aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, okpuru ụka adaba. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ ọgbanwụ chacha, oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite eme ọnụ. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu ugbo ka anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taa ụbọchị nkwọ, a sị m na nkwọ ya akpọtara anyị ihe ọma, na onye echecha ihe ọjọọ ya eme anyị na ọ ga-eme onwe ya. Onye si ihe anyị ji wee dara anyị gbuo ya na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo ya na ndụ. A sị na ilo na-asị na-egwu ana ọfọ na ogwu nwere mgbochi. A sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. A sị na ife ọma ga-emere anyị, na anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ na anyị ga-ebute mma, na anyị gbuo n'aka nri na anyị ga-ebute mma, anyị gbuo n'aka ebe na anyị ga-ebute mma. Maka na adịghị ka ibe agụ akwa, ọ na-agbawa obi. N'ụbọchị tata, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị ọma ayịyọ n'isi ndị niile na-esonyere anyị si na nkwọ taa. May the blessings of Almighty Father be with us and remain with us. Bido taa ruo mgbe ebighị ebi, ya gazie. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa, maka ndị ọbụta bụ izi ha na-afụ m. Afọ ọzọ bụ afọ nji wee chi ọzọ bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti.
abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, nkụzi anyị ji bịa n'ụbọchị taa bụ nkụzi gbara ọkpụrụkpụ. Gịnị bụ isiokwu anyị? Isiokwu anyị bụ na Igbo spirituality. What Igbo spirituality believes concerning aha Jesus and the foreign beliefs. Onye ka anyị chọrọ ka anyị kọwara gị, maka na ihe o ji adị mma na-egosi nwata awọ n'okwute a na-emetụrụ ya aka bụ na awọ n'okwute yiri. Anyị chọrọ ka anyị warụ ndị mmadụ okwu agba ka ha ghọta how things work and nke bụ eziokwu. Maka dịka egwu si nji abata kwuru, na-erigo ndị be anyị rie ndị be anyị front and back without change. So ndị be anyị aghọtarozi nke na-emenụ. Eziokwu a ka anyị chọrọ ka anyị kọwara taa. Enwelu lots of lies said in foreign beliefs. Onye ka nchọ ka nkọwara gị ka ị maa na nke iji ka. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa biko na-esonyela anyị n'oge awa nke eziokwu na Eziokwu TV. Ị ga-enweta Eziokwu TV na SatView free to air channel 505. Ị ga-enwetakwazi using other free decoders, free to air decoders. Mana ihe dị iche bụ na ọ bụrụ na strong ma ọ My TV ka iji, ị nwere ike inweta na different numbers. Ị nwere ike inweta na 47. Ọnụ nwere ike isi na ha na-enweta nke ha na 40 na 32. Ọnya bụ ihe dị anụ, mana ihe dị mkpa bụ na ị ga-enweta ya. Ịghọtara ya? Ihe dị mkpa bụ na ị ga-enweta ya. So na-esonyela anyị ga-amụta ihe ga-echenji life. Nke ọzọ bụ anyị chọrọ partners. Ọ bụkwa ndị o nwere advance iji wee bịa, chat m na WhatsApp. Yes, chat with me directly. Nke ọzọ si bụ o nwere aja anyị na-achụ kwa ọnwa a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Aja etu anyị si achụ ya bụ aja bụ na ndị mmadụ na-contribute token eji emesara aka, eji egota ihe eji achụ aja to entities of powers in the temple. And for you to join, you send the token to the account number, then forward all your 3 prayer requests. I get the altar. I get you when I go for throughout 1 hour. Ya bụ na nke anyị na-achụ n'ọnwa Julaị ka na-aga n'ihu. Ọ maka ndị chọrọ isonye na nke ọnwa Ọgọst. Ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme ya, aja mbụ n'elu, aja epụta ihe. Anyị anaghị esho ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. And distance abụrụ ebari, anyị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ under the sun. Ihe ị nidiri ime bụ forward ya 3 prayer requests, email donation token to the account number. Echatizie m na WhatsApp ka m gwa other details I need from you in order to book you. My WhatsApp number bụ 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Ị nwekwara ike iwọchị ihe onyonyo anyị, nkụzi anyị. Ọ bụrụ na m mesịrị program a, ị like ya ihe m kwuru na ihe m kụziri, ị chọkwa iwọchị ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-enwetakwa nkụzi m ọzọ, ị ga-egegharịkwa ya ọzọ. Unless na chọziri ịnọ cherekwa pọsị a ga-egosikwa ya ọzọ. Nke bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch our videos, our Nollywood movies, jee na Ugochi tubelu movie productions.
you watch here our Nollywood movies. There are two life stories. Because only well talent, we are helping the young ones. Only with talents, new an actor. Then new with talent. The eye get aka. Kumogi. We make them dembo wa maramaka. Abokwano na new with talent. Mo buni wonye na agwegu. You will music videos. Each one can get promote to make a man. I will go na wangu na akwamozu na echi ọzọ na agba ọfala na-eme mmemme ọdịna n'ọbụla ọtụkwara anyị n'igwe ka anyị kọba anya bụ mmemme gwa ndị ụwa gbasara ya ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma. Gịnị ka ị kwesịrị ịma na nkụzi anyị abụ? Ọ bụrụ na ị chọrọ ịma maka na ndị ụka ọbịa bịa rie ndị be anyị erie wee sie asị dị iche iche ka o wee bara ha in order to favor them. My brother, enwere many spiritual books out there, mana ka mbidogoro na the most popular one about the Bible. Enwere lots of distortions here and there. Enwere many facts. Wasi mma awụwụ na ana ị ga-adị surprise na ihe ndị a na-eme n'ọdị. Mana ofu nchọ ka m pike tata bụ o nwere distortion etinyere na ya bụ akwụkwọ akpọrọ Bible wee sị gị na ihe ọbụla ị chọrọ ịyọ n'ọsọ n'aha Jizọs ka ị ga-ayọ wee nweta. Wee sị na that claims na ọ bụrụ ezie no false claim. You know why? Anwụ na ngwọ na nkwụ na-abịa. A sị no false claim. Na onye ike niile dị n'aka ya bụ Chukwu Okike nke pụrụ ime ihe niile, Almighty God. Ndị Igbo kpọrọ ya Chukwu Okike maka na onye bụ the creator. Ya nwa bụ the unmovable mover. Ike niile si n'aka ya bịa. All power flows from him. Mana ndị ụka anyarị bịalụ wee na-promote their own personality. When they promote that their own personality, in the sense that they promote that their own personality in the name of Jesus. Promote that their own personality. Mezie na ndị mmadụ aghọtarozi aka ndị na-aka. When I was even before Jesus abịa, ndị Igbo have been in existence. Igbo na-eme exist. O nwere ndị na-eme foundation na Igbo ukwu ebe a na-eme foundation ha wee gwute ihe ọdụ ihe omenala aka ha ma ego ayọrọ and the rest of them ihe ndị nze ọzọ na-eyi. Mana wee gosi gị na onwego ndị biri ebe anwa eneghị anya na onwego ndị Igbo like ụfọdụ ndị nriri ma ọ bụ ndị ọrụ eri na-eklem na ha biburu saịdị Igbo ukwu a emesịa achụpụ ha wee chụda ha saịdị ebe ha nọ. Mana ya na-achịkọwalụwo na inwute datin n'ime ara gosi na onwego ndị biri bịa mgbe e were ihe a egbute n'ime ara wee je ndị archaeologist si UK. Ha kọwara after their analysis na this thing has been in existence for thousands of years, over 2,000 years. So I can tell you na that time a na-akwụ na Jizọs nọ na Jerusalem na ndị Igbo na-eme exist. Don't worry, ana m abịa maka nkụzi mma akụziri oke iwe mmalụ na Africa bụ the first son of God. Ọ bụrụ onye ka m bịara ịkụzi taa. So ihe m bịara ịkụzi taa bụ ihe ị kwesịrị ịma. Ihe anyị kwesịrị ịma bụ na ọ bụrụ n'aha Jizọs ka ihe niile biri. Ka nkọwalụ gị. Ọdịnala Igbo kwenyere na Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọ bụ okpukpere kwenyere na mmadụ ga-ejekwuru Chukwu ga-communicate with the creator of the whole universe. Chukwu Okike abịa. Ịghọtara ya? Ọ Igbo spirituality kwenyere. Igbo spirituality kwenyere na ọsọ ofu Chukwu dị.
elụta bụ mgbe anyị na-eje ụka Rom a na-asị anyị ee ọ bụ so ofu Chukwudị katikizim wee zasị ee ọ bụ so ofu Chukwudị emesịa ha wee bịa kewakwazie Chukwu ahụ sị na Chukwu ahụ kwaziri pesịrị ịtọ ọ bụrụ ka m chọrọ ije bọsị mma akụziri gbasara Trinity ịghọta ebe ero dị na ya mana ihe na-achịkọwalụ gị bụ na ọ bụ so ofu Chukwudị Chukwu okike nke pụrụ ime ihe niile mba na-asụ n'onu mgbe ọbụla na-akpọ ya afa ụmụnna anyị ndị na-ete isi dada na-akpọ ya ala ndị India na-akpọ ya Bhagwan ndị Igbo na-akpọ ya Chukwu okike nke pụrụ ime ihe niile ndị na-asụ oyibo kpọọ ya Almighty God Chukwu nke ji ike niile ọnya bụ the unmovable mover. However, mgbe Chukwu kechara ụwa kee agbụrụ niile dị n'elu ụwa agbụrụ ọbụla o nyere ha dia Mesaya o nyere agbụrụ ọbụla ndị nkụzi na ndị mgbaziri na ndị ndu etu a ka o si nye ha mana agbụrụ ndị ọzọ anara pay attention in keeping documents. But for the Israelites, they are number one in keeping lineage lines and history. They are too good at that. Onya batala had where they their own record. Or where the nation book. That does not mean that we hear each emeron abroad each number what two. Man does they keep a record. Especially Africa. Ọ bụrụ na Africa keep record ya properly any dog a na-eme argument ma Africa ọ bụ the first son of God mana ihe chọrọ ka anyị kụzie tata bụ na nkụ dị na mba na-eghere mba nni mmadụ niile ekere n'elu ụwa dum we are creatures of Almighty Father. Ihe nna ọzọ nna achọ ka nkọwala gị bụ na nọ n'aha Chukwu okike ka ihe niile na-eme nwere na-achọ ka nkọwakwala gị na onye a na-akpọ Jizọs n'ọdịnala Igbo ekwenyere n'Chukwu ka ọ bụ dịka ndị ọcha anyara ị na-achọ ka anyị kwenye ọdịnala Igbo kwenyere n'ọsọ ofu Chukwudị mana ọdịnala Igbo kwenyeziri na enwere ndị njeru nke Chukwu ndị na-ejere Chukwu na mmadụ ozi akpọrọ ha aha dị iche iche site n'ọrụ ha dị iche iche ka ọrụ ha si dị enwere ndị egede na ndị mbụ enwere ndị anịkantana enwere ndị ichie enwere entities of powers nke gụnyere ogbugbu na arụsị dị iche iche enwere n'ala Igbo enwere ụdị elements ndị a niile wu spiritual forces ọ dị kara by kara that is level by level ichefuna ka m nwere nkụzi ịma wee ma alụ ga-atụ ndị ụka ọbịa akọwakwara gị na-abịa n'ike niile nke n'igwe na-enwere level by level mgbe aha ha na-akọwara gị sị gị na-enwere 9 choirs of angels wee na-agwa gị na-enwere the throne, the cherubim, the seraphim, the throne bụ the uppermost na-enwere cherubim, seraphim, the angel, archangels and rest of them. Abịa na archangel asị na Michael bụ onye isi ha abịa na ndị na-eje ozi asị na Gabriel ịghọtara ya ihe chọrọ ịkọwara ihe a na ihe marakwa na ha ma kwenyekwalụ na-ekele ọlụ eke na-enwe department by department ihe ndị na-arụ etu a ka ọdịnala Igbo si wee nwekwa ndị njelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi department by department enwere elemental beings enwere animastics ndị Igbo kwecha na ụmụ ihe ndị a maka mgbe ị ada anụ maka ndị ana ndị mmiri ndị ọkụ na ndị ikuku akpọrọ the salamanders ndị nọ n'ikuku ndị nọ na mmiri ndị nọ na salamanders the elephants na-enwere ndị nọ na mmiri akpọrọ water sprites and marmots na-enwekwara ndị nọ n'ala akpọrọ the gnomes na-enwekwara ndị ọ bụ ọrụ ha ịfụ na ihe a kọrọ n'ubi na flowers na-eme ọfụma bụ the herbs ọdịnala Igbo kwecha na-enwere ndị njelu nke Chukwu niile
They are all earthly elements. Then mgbe ị na-agbakọtazi enwelu higher elements. Enwelu higher elements. Ndị gụnyeziri the entities of powers like Ogbuefi ha, Amadioha, Udo ha. Ndị a niile bụ ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ị na-agbakọtazi enwelu ndị egede na ndị mbụ, the elders. Enwelu ndị ichie. Ịghọtara ya, ihe niile agba ọrụ ekele eke. Echefuna na ọgwọ na ego akwụkwọ ndị ụka ọbịa ihe afọ ebe a gwara na-enwere ihe anọ dị ndụ afro na throne, the higher matured animals. Na-enwekwara the elders. Ọkwa nụrụ ya, ọkwa nọ na-enwelu elders na dịka akwụkwọ John na Revelation si wee kwu. So etu a ka o si wee dị principalities and powers. Etu a ka esi nwee n'ọdịnala Igbo. Ndị a niile bụ anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. They are not God. Read my lips. They are not God. Agwakwala nke sị gị na earthly governance bụ prototype of what is happening in the spiritual realm. Ebe ha si wee mụta ya. Wee gwa gị na earthly governance ị na-afụ enwere minista. Enwere minista ọkwa eziokwu. Enwere gọvanọ. Enwere PAMSEC. Enwere local government chairman. Enwere commissioner. Enwere councillors. Ndị a niile bụ agent of government, kada by kada. Rank ha dị iche iche. Ọ bụrụ ihe councillor mewu. Ọ bụrụ ihe councillor, level councillor ka chairman nọ. Councillor nwere ebe o medebe. Chairman nwere ebe o medebe. Commissioner nwere ebe o medebe. Governor nwere ebe o medebe. Senator nwere ebe o medebe. Minister and so on and so forth. Ndị a niile bụ agent of government. They are not government on their own. Etu a ka ndị anjelu nke Chukwu nọ. Ndị anjelu nke Chukwu ịkpọrọ ha ndị ichie bụ ndị akpọ the saints. Ịkpọrọ ha Amadi, ịkpọrọ ya Amadioha, ịkpọrọ ya Udo, ịkpọrọ ya Ogbuefi. Ndị a niile ịkpọrọ ha ndị mmiri, ịkpọrọ ndị enu ana. Ndị a niile bụ ndị anjelu nke Chukwu. They are not God on their own. Ọ n'ike Chukwu ya na n'aha Chukwu na assignment e nyere ha ka ha ji arụ ọrụ. Etu a ka ọ dịkwa na commissioner ma ọ na senator. Senator of Federal Republic of Nigeria will be acting on behalf with the power of the Federal Republic. Or the one he can onwe apart from the federal power onwe he can onwe. So the entities of powers nọ na Igbo apart from ike Chukwu okike pụrụ ime ihe niile nwere nke ha mere. So ha na-eme ihe niile n'ike Chukwu. And gịnwa nwa onye na-ege m ntị nwa Chukwu imewukwara ihe na level gị n'ike Chukwu ma ọ bụrụ na ikwelu ma ọ bụ na ịghọtalụ how things work in creation. Maka na ọ bụrụ na ịmata how things work, ịmara the principle, ịmara ka esi eme things apply, ịmara ka esi mmadụ si harness supernatural power for your own good. So ihe niile abụ ihe kwesịrị ịma. Nke ọzọ chọrọ ịkọwala gị bụ na ndị mana mgbe a bịaziri bịa rie ndị be anyị erie na ụdị na-abịa colonize ya Africa. Nke bụ eziokwu bụ na colonizing Africa was an error. Colonizing Africa was a selfish move by ndị anyarị maka ọdịmma ha. Ya gwara ngị n'ụwa bụ the survival of the fittest ọkwa eziokwu. They took advantage and to enrich themselves. Yes. Ka m gwa gị ihe mere nọ. Mma atụnyere ha azụ maka na esumoru. Ihe mere nọ bụ na mgbe ụwa na-amalite ndị anyarị onye ọbụla na-asị gị na ndị anyarị fụrụ gị n'anya karịa anabe nna gị na-aghọrị gị aghọrị. O nwere onye ga-afụ gị n'anya karịa anabe nna gị. Ndị anyarị bụ ihe ha mere bụ ihe a gbọrọ ịmara ihe na-esi na nke onye akarịa. So they took advantage of us. They took advantage of us. Ka e bịa rie ndị be anyị erie. They took advantage of us. So and the bịara Africa mgbe ahụ ha bịara Africa na-eri ndị Africa. Ebe niile ha constructuru road. Ha constructuru road na ha chọrọ ka ọ dịrị ụlọ mma. Ebe niile ha constructuru road
bụ ebe enwere mineral resources ma ọ bụ ebe enwere a base ebe ha ga-esi nweta one benefit or the other. ịghọtara ya? Whether ma railway ha construct ma ọ bụ ihe ọbụla ma ọ bụ ụzọ ọbụla construct ụzọ ọbụla construct nwere ebe o riri economic wise for their own benefit. They took the opportunity to go post and they took every mineral resources dị n'obodo ọbụla for their own development. Ndị anyarị mere anyị arụ. Ọ bụrụ na ọnya ka nji awụ na-ekwu asị na ndị ụka erigo anyị, ndị ụka dị anyị, ndị anyarị rie anyị. Ịghọtara ya? Achọrọ nke ịhụfụta na ndị a fụrụ anyị n'anya. And they will never love you till tomorrow. We Africans, let's wake up. Let Africa wake up and demand for our rights. And demanding for that right will begin from you. Begins from you. As we are creating awareness for you to understand it. Do you know what they did? They shared African countries among themselves, enriching themselves. So Mahabiano enriching themselves are in Hamisha. Owelu mgbe enwezi too much agitation for the Danyari to leave Africa. Imi Hamel. Ha bata na Africa bido mebe azụmahịa slave trade. Use ụmụnne fa ndị ha front as missionary. Use ha wee na-abata all the nooks and crannies of our territory. Use all the opportunity and those ndị anwa butelu ndị ụka anyarị, their brothers and partners in crime. Enwere mgbe ha gwara ha na ihe a unu na-agba ndị mmadụ n'oru jọgburu onwe ya. Na ha ma ekwu maka na some of these businessmen na-abịa ego ndị mmadụ n'oru na-eweta ego ndị missionary ya ji agbasa wee na-eje na nsọtụ obodo dị iche iche ka ha wee na-eri ndị mmadụ ọrụ. Achọrọ nke anya gị saa, let the bandage fall from your eyes for you to know the truth. Mgbe ha mechazie datin anwa wee rie ndị Afrịka niile rie, kedu ihe ọzọ ha meziri? Mgbe e nwere agitation, ị ma na o nwere obodo colonized na Africa, Ethiopia, maka e nwere agitation and ndị mmadụ resist ya. Finally, Ethiopia emere colonized. Are you telling me na every country in Africa ka Ethiopia mma? In terms of their airline, superb. I traveled to some countries with Ethiopia airline. So I can tell you now in Africa, they are champions. Now, here na chekowala gị, ndị abụkwa ndị colonized role, they develop at their own pace. Use here how compare those in the countries are colonized. If that their economy and everything is still in shambles. Now, what I'm saying is this. Let's we Africans wake up. Then, mgbe na-agba ndị mmadụ n'oru, hafụ na ndị mmadụ enwebego awareness. There is so much awareness for them to leave the soil of Africa. Do you know what they did? Do you know what they did? What they did is that they fronted their businessmen to make sure that they bought all the use their money to get have hands in every resources of every country. After that, you know what happened. However, front toward their business partners in the name of missionaries. Plant ya. When they mezi, na their business partners gonna make it. Gonna will returns. Their business partners below returns. Get returns hand business partners and where's the return in the sense na basically plant and or missionaries. Do you know? Let me tell you this thing. Maybe you don't know. Do you know? No nwere ego ndị Roman local Rome. They remit back to Pope Rome. You got idea every month. Do you know? Emmanuel nwere ego ndị ụka Nigeria. Every foreign based religion, no Nigeria. Emmanuel nwere ego ha na return back to their home countries. Do you know?
ama na enweghị nwere idea. Ị ma na o nwere ego a na-awa emechie change in dollars, pounds, and they remit back to the headquarters of these religious bodies through Nigeria. In what idea? I told them can be the names, but I can tell you, any church or religious group not in Nigeria, they are foreign based in America, in Europe. I can tell you for fact that they are remitting money to those headquarters. Therefore, exploiting we in Africans the more. They are using our money to develop their own country better. Now, do you know what they did? When there is so much agitation for them to go, they wrote a book called New Testament. That why they wrote that book is for them to put their own stories the way they wanted it. Because before the people started dominating the world, then we'll go Old Testament, and then we'll go many writers, both philosophers and rest of them. Now you see, some of these Anyari people, do you know that civilization started in Africa? Now some of these, the Aristotle's, Karmas and the rest of them, school in Africa, do you know? And they went back to their own country, Athens, Greece. They took all the philosophical knowledge back to Athens and claiming that civilization started in Athens. They lie. Civilization started in Africa. But those philosophers, they were groomed in African Mahadum. They took the knowledge and go back to their place. Do you know even that Jesus school in Africa, when he was a toddler, was in Egypt. He was grown and schooled in Africa. So more as he grows young and school in Africa, more as he mature as a teenager, he now went back to his home country and began to teach as a rabbi in the synagogue, in the temple. So what am I saying in essence is that teaching all this knowledge, all these great minds, the Aristotles of this world, and other great philosophers of the old, schooled in Africa. Even rabbi, yes, ordinary Igbo did not recognize Jesus as God Almighty because he's not God Almighty. Yes, he is a son of David the carpenter. Understand? Sinaburu David. They want to know Johnny Akun. I to Mary. Na Jesus we born na ndia. Etos we go there about Egypt. Mgbe Herod na chi gwen. Etos we go akwụkwọ Africa. O we to ntezie bụrụ mmadụ. Toruzi ka kuzi na synagogue. O we ga kuzi na temple. Mgbe o to ntezi from there as we nwuruzie grown up man. When we say apostles ya disciple. Ihe na-achịkọwala gị bụ na ọ bụrụ Chukwu okike. Yes, mana ndị ụka anyarị bịa mee ihe ka ndị mmadụ na-afụta ya dịka Chukwu in order to keep enslaving us. Ọdịnala Igbo kwenyere na ofufe ofu Chukwu dị na ndị ọzọ niile bụ ndị anjelu nke Chukwu. Iwe prophet, iwe onye nchụaja, iwe high priest, ihe niile abụ ndị anjelu ndị na-eje Chukwu na mmadụ ozi. Weda ma ị na-eje n'ụdị mmụọ ma ọ bụ ị na-eje n'ụdị mmadụ, ndị a niile bụ ndị akpọrọ ọrụ. O nwere ihe ọbụla Chukwu kere eke ga-abụ ọ ga against divine laid down process or first see the consequence. So ihe a mere bụ ha create is the personality of Jesus kpọọ ya Chukwu ka e wee were na-eme anyị oru. Agwa gị ihe mere. Even Jesus ndị ụka ọbịa, that personality created. Ọ bụ a rabbi, kpọkọọ him a rabbi, I agree. Ikwu na ọ bụ onye mgbasa ozi, I agree. Ikwu na ọ bụ Messiah to his people, I agree. Ikwu na ọ bụ onye nnukwu onye nkuzi, I agree. Mana ikwu na Chukwu, I disagree. Maka ọdịnala Igbo disagree na ọ bụrụ Chukwu. Ịghọtara ya? You know why? Chukwu anaghị ebe akwa. Mgbe anyị na-agwa agwa sị onye bụ Chukwu, asịghị na Chukwu bụ mmụọ ọkasị akasị
onye jiri aka ya biri n'onwe ya na-enwere isi mbido nke ọ na-enwe isi njedebe bụrụzi onye okike osebụrụ ụwa nke ihe niile ka ị kpatara iji chọọ ka erie gị na-egwu wayo. Ihe ji wee kọwa ihe a onye bụ Chukwu a bụkwa nkụzi ndị anyarị ndị ụka Rom mgbe anyị na-eje katikizim. Ọkwa nkụzi ha ka m si na wee kụziere ihe maghị. Ofu nkụzi ha kwukwara ihe na ọdịnala kwuru, maka ọdịnala Igbo kwenyere na Chukwu bụ onye okike ọkasị akasị na adị ama aka na ọnya nwa bụ Chukwu. Ha nwekwukwara mgbe anyị na-eje katikizim wee sị onye bụ Chukwu. Ọ sị na Chukwu bụ mmụọ ọkasị akasị onye ji aka ebiri n'onwe ya na-enwere isi mbido ka ọ na-enwe isi njedebe bụrụzi onye okike osebụrụ ụwa ka ihe niile. That is God. That is Chukwu. That is Chukwu okike. Ịghọtara ya? Kedu ụdị ka ị ga-esi wee bụ na Jizọs ndị ụka ọbịa o nwere mbido nwee njedebe? Ime ihe bụ mbido mmadụ. Mbido mmadụ bụ mmụọ ọmụmụ mmadụ. Mgbe ọbụla a mụrụ gị oku na-akpọ dike ugboro na-abụ. Ọ kpọrọ onye a na ndụ ọkpọ ya n'ọnwụ. So oku izizi ya nwa akpọrọ gị bụ mgbe ọmụmụ gị. Okwu ọzọ a ga-akpọ gị ndị mmadụ ga-agbakọ bụ oge ọnwụ. So Jizọs ndị ụka ọbịa amụrụ ya amụ. O siro n'elu da, o nwere nne na nna mụọ ya mụọ. Ịghọtara ya? O nwere nne na nna mụọ ya mụọ ka esi amụ mmadụ. Nyenwa na onwe nwekwa anụ ahụ flesh. Obikwa ndụ nwụkwa ka mmadụ si anwụ. Oyi ndị ọgwụrụ pens. Agụụ gwụkwara ya, mmiri egoro ya. So ọ bụrụ Chukwu adị anwụ anwụ, a sịrị ngere bụ mmụọ. Ọ sị mmụọ bụ ife dị adị dị ndụ. Ife dị adị what has been in existence. Ife dị adị dị ndụ na-enwere arụ, doesn't have flesh. Adị afụ anya ma ọ bụ n'olie ma ọ metụ ya, ka ọ ihe a gwara na katikizim ọkwa eziokwu. Ndị jere ụka Rom ọkwa ihe a dị na katikizim. Mgbe na-asị ọ bụrụ na Jizọs nwee flesh, ihe nwee flesh ya bụka na ọ bụ mmadụ, agụụ na-agụ ya. Mgbe a na-apịa ya ịtara ọ na-afụ ya ụfụ. Olugbo mgbe ọ ya nwụọ nwụọ. Ya nwa na onwe ya ebe o nwere ebe o ji ọnụ o ji eri ede si na ya bụ Chukwu. O nwere onwe onye nwere ebe ọ dị na Baịbụl ya gosi m ebe o ji ọnụ ya wee kwuo na ọnya nwa bụ Chukwu okike. Den ihe ndị mmadụ na-ekwu na ọ sị na ya na nna bụ otu na nna ya nọ n'ime ya na ọkwa n'ime nna ya. Wee na-asị gị nwere onwe gị bụ mmụọ Chukwu. Mmụọ Chukwu nọ n'ime gị. Ị na-ebi a good life. You are a replica of God image. Maka na gịnị bụ mmadụ? Asị na mma nke ndụ mmadụ. So ịbụ mma adụrụ adụ, mma enu ekirikiri ka ịghọ mma ka ịbụ. Maka Chukwu kechara ihe niile sị na ihe niile o kere dị mma. So mmadụ bụ something of glory. So gị nwere onwe gị bụ mmadụ kwesịrị ịdị represent the image of God Almighty. Maka na ndị Igbo na-atụ ilu si na onye mma nna ya maara ndị Igbo. So gị nwere onwe gị bụ mmadụ ekere n'oyiyi Chukwu na-represent the personality of God by the way you live your life. So Jizọs na onwe ya o kwuru na o nwere nna nke zitere ya. O kwuru na o nwere nna zitere ya. Ọ na-zitere ya n'ụwa nyawụ Chukwu. Nyanwa bụ dị ọmụve bụ mụba. Onye nna nke ahụ ka ọdịnala Igbo kwenyere na ya. Ọdịnala Igbo ekwenyere na Jizọs bụ Chukwu. Na onye abụ dị Chukwu okike. Na onye pụrụ ime ihe niile. Ọ pụrụ ime ihe niile maka na agụụ gụrụ ya. O bere akwa wee jụọ nna sị ya ọ bụrụ na ọ ga-ekwe mee ka iko afụfụ agabiga mgbe ọ nọ na egosiri ya vision of mpịawa azụ ọ ga-enwe. Nyanwa na-ekpekwu ekpere. Ịghọta ya na-agwa gị. Nyanwa kpekwuru ekpere sị nna ka iko afụfụ agabiga ya. Mmiri nna nyanwa na onwe ya na-ekpekwu ekpere etu mụ na nsi ekpe. Weda ma ọ bụ onye Mesaya biro ndụ dị mma, yes. Weda ma ọ bụ rabai, ezigbo onye ndu na onye nkụzi ndị Juu, yes. Mana weda ma ọ bụ Chukwu okike pụrụ ime ihe niile, I see no. Gezie ntị ka nkọwara gị ebe ndị ụka ọbịa si wee rie mụ na gị rie anyị rie front and back na ọ bụrụ na ị jụrụ question. O nwere ofu ajụjụ ụfọdụ ndị jụrụ mgbe m na-eje theological school, enwere onye zawurienu. Mana ọ bụrụ nke abụghị abụ nkụzi for another day. Mana ihe chọrọ ịjụ gị na-abụ a sịrị gị na ọ bụ n'aha Jizọs. Na ọ bụrụ na ị jụrụ n'aha Jizọs na ihe a bụ nkụzi a ji wee mindset n'Africa.
gwa gị n'ọsọ n'aha Jizọs ka ọ ga-abụ yọọ ihe ọma eme ọkwa ihe a gwara gị nwanne bataba na-eriri gị eri ihe gụtara chenji ime ihe eji gwa gị na ihe abụ ihe eji wee ri gị eri ihe abụ ihe eji wee mee gị ka obi gị niile na uche gị niile dịzie na chi nke ahụ bụ nwanne ha nwoke nke ha ji aka ha wee create in order to take all the glory. Ka ngwa wanted when Jesus no onwe ma the obere of Africans are true children of God, the first son of God. Emesia ma akụziri nkụzi to prove it. In saying that Africa was the first son of God. Now, Jesus said, "I'm more to tell all my the limit." That is why Obutoro's your way in Africa. Go to me anywhere. As a grown-up man, he never set his foot on African soil. More than Africa, as a toddler, Joseph Nameduki also been the world champion. Makanike na ihe niile bido na Africa. Africa ka ndị anya na-agbata ọsọ nọ n'Egypt maka igbere onwe ha. Obodo develop. Ebe akpa wee jebe Antioch, akpa jebe Ethiopia, akpa jebe Turkey. Ụmụ obodo a na-akpọgasị ma Antioch, ihe na-abụ na Corinthian bụ na Turkey, present day Turkey. Ihe mere bụ asị kpọrọ ya daba Egypt, o wee ruo n'Egypt, wee nọ n'Egypt tochaa bụrụ mmadụ. Mgbe o toliteziri n'Egypt bụrụ mmadụ, o wee lụkwa mgbe o ji nọ n'Egypt nwee ọzụzụ nwee nghọta gụọ akwụkwọ gụchazie akwụkwọ n'Egypt ọnwa wee nachighazi ebe nna ya dịka efu grown man tozugoro etozu ịbịa na synagogue, ịbịa na temple. Ije na temple wee ebe a na-eme ihe ụmụazị. Oge ọ bịara temple, ọ bịara ebe ahụ dịka onye nkụzi as a grown up guy bịara nwewuru ike ịbatawu na temple bịa nye nkụzi wee nye ndị mmadụ ndị bịara ụka. So ọ nọ n'Africa wee jee akwụkwọ. Nghọta ọbụla ị na-ekwu nweta ahụ n'African soil ka ọ nwetara ya. So mgbe ọ na-akụzi nkụzi ndị mmadụ wee dị marveled maka ụdị wisdom a na ha doro ụdị wisdom na-abịa ha mbụ. Ana m achọ ịgwa gị ma Moses na-eme tụkwara n'Africa na Egypt were amamihe niile a wee nachighị abịa ha. So ihe na-achọ ịkọwara gị na mgbe Jizọs na onwe ya nachigara na be ha, jawa na onwe ya mana he did not come on earth for we Africans. Ọ bịara ka ọ zọpụta ụmụnne ndị anyarị. He came for his brothers. That is why na onwere oburu ozie wee bịara Africa. Don't tell me na Africa bụ bush area, ọ bụrụ eziokwu. Enwere civilized countries in Africa then. Abakana is very towards in Africa, Nigeria and rest of them. Man, Africa has been in existence. Lota akwụkwọ akọrọ na Bible gwa maka Ethiopian Enoch. Those who in Ethiopia na-eme exist. Ịghọtara ya? Ana m achọ ịkọwara gị na o nwere many countries. Ije na Bible ya afọ ebe mention some countries na Africa na-eme exist there. Like Ethiopia. Ịghọtara ya? So, ana m ekwu maka Egypt. Ịghọtara ya? No, Egypt wee ebe ha na-agbata ọsọ maka ndụ. Gịnị ka m na-ekwu maka ya? So, jama na onwe ya bịara Africa. O nwerekwara onye disciple ya ọhụrụ from Africa. O nwerekwa onye apostle ya ọhụrụ from Africa. Ozie degalụ Paul, St. Paul of Tarsus, degalụ ndị Romans, ndị Corinthians, ndị Ephesus, dị na Turkey. Ndị a niile kedu ka ozi a si gbasa anyị? Kedu ka ozi ọma edegalụ ndị Thessalonica? Kedu ka nke edegalụ ndị Ephesus na France ji wee gbasa anyị? Ndị a niile nwere nke ọ gbasara anyị. Ya ozi o ziri ụmụnne ya. Disciple enwere nke si by 24 disciple, apostles, 12 apostles esoro na Africa. Disciple esoro na Africa. Nema na onwe ya nwere ozi ọma ma ọ na-eje mana Capernaum and everywhere. O nwere nke nwere na Africa. Ị ga na-afụ ụmụ neighboring countries like Turkey and ndị niile o jegasị. Mana ọ bịara na Africa because ozi o ji bịa maka ụmụnne ya. Mana ndị be anyị na-ahapụ isi ike nyụrụ ahụ na-eke isi ọkpọ. Ozi ọ bịara abụọ maka us. Ọ maka ụmụnne mana anyị ha bụziri ndị anwa ọbịa ụmụnne ya ọ bịakwutere isi ya ozi ọma ha dị awadị ya nọ anyị nwasị ndị Eshia ndị ụmụnne ya gasị ma ndị Turkey isi ya dị awa ha na anyị gwabụ ndị Afrịka ọbịa ọbịara gbasara ọrụ ka isi na-awa anyị na-aṅụ paracetamol isi na-awa onye ọzọ. Ndị Afrịka teta n'ụla ka mmakwara ofu atụ ewee gwa gị na ọ bụ n'afọ Jizọs ka ọ ga-aba ayọ ife eme. Ana m ayọ nwee uche
kedu ka mmadụ si agwa gị etu a ihe ọbụla anyị kpọrọ testimony na-eme n'aha Jizọs yes n'ebe ahụ ị na-eje asụ na nwaanyị mụrụ ejima ịtọ praise God na toonu Jizọs na onye nwa ọnọdụ ya gbanwere toonu Jizọs ana m agwa gị na ihe ahụ ị na-akpa testimony na-eme among those Christendom na ọ na-eme na okpukpere ndị ọzọ. Shine your eyes ka mmadụ ga-atụ agwara na Jizọs na-agọzi mba chefukwa ihe gwara n'akwụkwọ ancient book righteousness exalt a nation na sin is a reproach. Now mana abịa agwa gị na Jizọs ikwere ha n'aha Jizọs ihe ọma na-eme wee jụọ gị highly respected Aliko Dangote ọ n'aha Jizọs ka o kpere ekpere wee dị rich. Onye China yes gị nwa na-ene m anya Android phone ị na-eyuzu ọkwa nwa chiko nwa onye China ebe o si nweta amamihe o ji developụ fon ahụ ị na-eyuzu ọ natara ya n'aha Jizọs. Jee pharmaceutical shop ebe a na-ele ọgwụ pharmacy ọgwụ dị ebe ahụ dị 100 more than 50 si n'Asia either from China or India ọ ha na-emekarị ọgwụ ebe ha si nweta amamihe ha ji were nyawa ọgwụ ọ n'aha Jizọs ka o si nweta amamihe. Toyota mere moto ọ n'aha Jizọs ka Toyota na-practice Shintoism ọ n'afọ ya ka o ji nweta onyinye amamihe o jiri moto. Ọ bụrụ na ije ebe a na-eme spare parts jee na spare parts na Nnewi shop ọbụla ị batara ebe a can tell you 90% of ihe ọbụla ịfụ na shop ahụ bụ either from China or from India. Ọ n'aha Jizọs ka ha ji nweta wisdom ha ji wee nwee ike lụọ ihe ndị a. Afrịka teta na ụla series na ụlọ eri I can tell you na ejima ịtọ anyị na-asị na Jizọs emekwana ya ọzọ na onye India na-ama ejima ịtọ ịghọtara ya. Ụmụnne anyị ndị na-ete isi n'ala believe n'ala na-amụ ejima ịtọ. Kedu ihe ahụ ọ ya abụ nnọọ ya asị nnọọ na-awa ome ya na nọọ n'aha Jizọs ka a yọtara ya na ọ na-eme na agbụrụ ndị ọzọ ọ na-eme na okpukpere ndị ọzọ. Okpukpere ọbụla na-eto Chineke mba na-asụ n'onu n'onu na okpukpere ọbụla ị kwenyere na ya mee kpọkuo Chineke ọ ga-aza gị n'olu awa. Ọ bụrụ ọsọ mgbe ị ga-etinye n'afọ nwa onye ọcha ewee za gị ekpere nwee na-agosisi gị ụmụnne anyị ndị mere achieve exploit many things mana ha yọrọ n'aha nwa onye ọcha mana ihe a yọrọ ihe a na-ayọ amamihe ha chọrọ ha nwetara ya mana ọ na-eriri ndị be anyị ihe mmụọ ga-emere gị bụ mara ka esi ayọ problem ndị be anyị mere na ha mara ka esi ayọ mmụọ ihe. I can tell you akụwagoro m ndị mmadụ ka ị ga-esi na-ekpe ekpere na-eme spiritual exercise na-aga ọfọ na-atụ nzu na-achụ àjà na ihe iri na ihe mmụọ ga-enye gị iwu inspiration ibunye uche ihe ị ga na-eme ka ego bịa. Mmụọ a na-enye ego physical money ihe ọsọ gị kpegide ekpere taa jee na mountain buo 60 days and 60 nights. You cannot wake up in the morning and see huge amount of money under your pillow or drop possible. Ihe mmụọ ga-ebunye gị iwu uche ihe ọ ga-abịa ime ka ego abịa. Gịnị ka m na-ekwu maka ya? Ikweda ka ndị ụka ọbịa rie gị n'ọsọ n'aha Jizọs na ọ bụrụ na ị kpọrọ n'aha nwanne ha nwoke ihe niile abụ strategy eji chọọ ka anyị bụ ndị Afrịka rely ya depend ya na ihe ọbụla si na be ha. Ịghọtara ya? Ihe niile a gosi na a na-eri ndị be anyị ọ bụrụ na enwee nsogbu a na-eme n'Afrịka a na-abịa enye aka. Ịghọtara ya? Gosi na ihe niile abụ strategy eji eweta ego anyị na-eweje obodo oyibo eji akwụ tait eji akwado these missionaries. I can tell you ọ bụrụ na the whole church niile nọ na Nigeria decide ya or Catholic Church or Anglican decide ya not to remit money anymore to ndị anyarị their headquarter. Ndị Catholic kwụsị iremit ego to Rome Pope ga-ama na ihe na-eme o nwere ike ịdị broke. Ịghọtara ya? Na-ego a na diocese ọbụla na-eremit ka o ji abụ odogwu na-efegharị na mba ụwa dị iche iche. Ndị Anglican kwụsị iremit ego na to Canterbury na Church of England. England ga-ama na ego pụrụ ha n'ahụ. Ịghọtara ihe na-ekwu? Ihe na-achọ ịkọwalụgwụ nọọ ihe dị na be anyị ka ha ji wee na-edozibe ha abịazie kọọ nsị gị ga-ekwenye a gị kpọọ nna gị nka nka mmadụ ga-agbalị na ya fada ga-celebrate na ya ancestors ikwelu na nna nna gị ha bụ demon mana ha na-celebrate nna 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 nke ha. Obere oge na November 1 na-abịa a na-celebrate St. Anthony of Padua a na-ekele celebrate St. Francis of Assisi a na-ekele celebrate St. Paul of Tarsus a na-celebrate St. Teresa of Avila
a ga-celebrate Maria Goretti, a ga-celebrate St. Catherine Maria Emmerich and rest of them. A na-ekwe na-ekwe ọra pụrụ n'obi isi mana ya nna nke gị ịmana nna gị na obi na-agbanwe ya n'ebe ọ dị na mara mmụọ maka na ọ na-ene gị na-celebrate nna onye ọzọ kpọọ nna nke gị nka mmadụ na demon ịma ọ na-eriri gị eri ihe ahụ ihe eji ama onye eriri eri front and back. Gịnị ka m na-ekwu bido taa ụwa Chukwu nke ala anyị ala nna gị ndị a na-agwa gị ihe a na-celebrate their own ha chi ikpe ebere ha sị na ha ewu ụmụ Abraham they brag. When was the last time he bragged with the name of your forefathers? For you, your forefathers would demon up here. Come on, Eddie. Hachi, Beber, Sichinaka, Shadrach, Meshach, and the Shadrach and the Abednego, and Egori. You want to when was the last time he looked at a pond in Naga? Manago, whether I haven't been more with you. Come on, Eddie. You can not check or I am not check while I gave Tabuna. Malone. N'ike malụ na n'ọkụ dị na mba na-egere mba nni achịkọtago anụmachịkọ am rounding up malụ na nkụ dị na mba na-egere mba nni mmụọ dị be nna gị ga-akwụdoro gị karịa mmụọ ọbụla si na mba nwa onye ọcha nwa onye anyarị maka na ihe na-esi na nke onye akarịa ka mmalụ ga-atụ ọ bụrụ na ị na-aga n'ụzọ kịta i wee fụ onye mba maybe onye African country si obodo nwatere nnukwu aka bịa na-ayọ gị ka inye ihe ya cousin yes ya cousin nwanne mma gị ma nwanne nwoke na-ayọ gị ka inye ihe tọrọ onye ị ga-ebudo pay attention mụ na gị ma na ị ga-ebudo pay attention to onye ahụ ọkwa eziokwu maka na ozuzugo isi ezi enyi ka nwanne ana so onye na-eche na anwụ ndị anyarị na-akpọ St. Anthony of Padua ụmụnne ndị nna ya ochie na-agbụ ya ọ hapụ ha bịara aza gị nwa onye ojii ịbụrụ na ịghọtara ihe ịghọtara how things work ọ dịrọ possible before ọ na-eji azacha ụmụnne niile ọ bụrụ na ị kpọrọ nna mụtara nna gị ọ ya aza gị ka ị na-achọ ịkọwara m na nna mụtara nna gị bido n'ikwu nne gị ha gbadawa bido n'ikwu nna gị ha gbadawa na onwero nke bido ezigbo ndụ ọ ihe na-achịkwa na ha niile ewu ndị ekpere ọ ihe na-ekwu ya bụ na ibidogoro na nna gị isigo na nna gị ebe ajọ mmadụ ị na-achọ ịgwa m na nne mụtara nna gị ha gbadawa na line ihe niile abụghị lineage tụwa aka ọdịdị ikwu nne gị ị na-achọ ịkọwara m na ha niile bụ dimọ na onwero nke bido ndụ dị mma ana m achọ ịkọwara gị na ndị mmadụ ga-esi na mba dị iche iche ndị na-eme uche Chineke ihe m na-ekwu bụ adị m akọtọ Christianity no adị m akọtọ ndị ụka aja ihe m na-ekwu n'ọnkụ dị na mba na-egere mba nni ka ụmụnne ya kpọrọ ya na ọ ya aka dịrị ụmụnne mfe iburu onye anyarị ụmụnwa nwanne nwoke ọ ya aza gị iburu onye Afrịka kpọrọ nna gị na ọ ga-aza gị na ihe esi na nke onye akarịa ka m kwụsị ebe a agbagoro ụmụ ụnụ atụ wee gwa ụnụ na aha Jizọs a na-agwa gị na ọ bụrụ na ị ga-ekwenye na-esonye nkụzi m aka tee yu bido kpọwa nna gị ha oge na-etere aka na ị ga-ebido fụwa ihe ọlụ ebube ị ga-ebido fụwa na ndị nna gị ha dị ile na ihe na-esi na nke onye akarịa mana ọ na-abụ onye kpọọ ọbịa ya mkpọkọrọ agbata obi were kpaa ihe ekelekwa m ụnụ n'ụbọchị taa ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa miri ma ọ bụ na o nwere ihe ọbụla dị gị mkpa chatịa m na WhatsApp aga m enyere gị aka 08057837672 I repeat 08057837672 n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngozi n'isi ndị niile na-esonyere anyị all over the world ọ kachasị n'ebe ndị friends of the temple nọ and the children of the temple na ndị niile na-esonyere anyị all over the globe ndị niile na-esonyere anyị n'eziokwu TV ya na ndị niile na-esonyere anyị na all our social media handles asị nke ọmaka merụ ụnụ n'ụbọchị taata bụ nkwọ asị mkpa ndị njeru nke Chukwu ndị na-agagharị n'ụbọchị taata bụ nkwọ na-eme mma gọzie ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazienụ ka ọ dịkwa na echi niile na
n'oge awa nke eziokwu. Daalụnụ.